Value 1,000 something no even now. 1,000 something as I'm talking to you today. Ya na wagebo on first kanjeri ya no 1,000 something. Ndị ba anyị nọ n'ime n'obodo a kịta. To the extent na Parambuka ebe asị na nwere ebe iji egbu ndị ba anyị, that place na the n'ọsọsọ ndị Igbo ebute mmadụ 50 mmadụ na-abụ bụ ihe bụ another place. Ndị ọzọ bụ aida na ha si Anambra, Imo, Abia, especially Imo and Anambra, ọkwọta Ebonyi na-anọkwa ya, mana ndị Igbo. My brother, the thing na iri m nri, ọbụla ọnụ na iri m nri, ama m adịgo m somehow secure because as person where I'm working with the government of this country now. Okay, now so a bit to go on certain things n'obodo a na. So but ihe na iri m nri n'afọ bụ na akọwa na ndị nọ na deportation camp nya ebe eji wee deport ndị be anyị na ndị nọ dị a karị 300 and ebe esi wee deport ndị be anyị deport. My brother, I want amolom ke is obulu APs because Nigeria, agwa Nigeria ka abia nwolo ya abia. Even the man na ha nwere ihe ha nwere ike ime. So now amolom ke is we help ndị Igbo by because apart from that people, my brother, yesterday can discover na ndị nọ anọ ndị stranded. Ị mara mgbe nje hotel dias ga ifu ka ndị asị alụ ego. So na half na arụ dị m mma. The guy na-asị m nye ọgụ ma bụ n'obodo oyibo na ha nọ n'obodo oyibo. Ị mana m sị ha bịa were one bottle nna ya na-asị m nye ha dị ego n'aka m nye ha dị ego. My brother, I feel the pain. Ejilo m dị much money but I feel their pain. Mgbe njezi meeting were anụsị ka ndị mmadụ si nọrọ n'ime guy, so many people ndị nọ Nigeria na ya na-eche na nwanne ha nọ mma na ome nke ọmara na nọ n'ime o. And then white rice, ndị obodo ede erikwa na that na bụlọ white rice. Obodo no nwe ede eridu ezigbo nri. My brother, before you continue, guys, now double tap on this life. This information is very, very important. Umuya can okuchi na ma just touch one or two things. Make sure na share this life. Now double tap on this life. Anyway, why our people na ata afofo, our people na ata ezigbo afofo. When they continue. My brother, amalom maka another country nke nno ka nna agwa gị and ọbụla na mụ nọ by n'akụkụ guy abụlọ m onye akụkụ na street abụ m insider na street ihe m bụ na our group bụ mụnwa bụ the coordinator chairman na wago ngamuche achọrọchara m ya bụ chairman mụnwa the coordinator amagodo ihe niile na-eme na the group go talk less of nke this na the whole thing the chairman na onwe everybody because onwe ka nsi nọrọ onwe ka nsi nwa adama ebupụta onwe m but mmemme m ihe secretary okwe na ọta ha ma ihe mmenwu. So every information need in there with you. My body here no n'ime n'obodo anyị a obodo a kịta nọ na the 1,000 something and the man like ka mmal ka esi push ka mmal ka esi wee nye aka ebune ọbụrụ ihe nọ n'ime ahụ ndị chọzili na ana nya ndị eme isi na plane pụta today ihe anụ ya ndị digo stranded ọ bụ ihe a na-eri bụ once in a day sometimes. My brother onwe mgbe o megide mgbe nọ hotel dị ya ka m gwa gị ị mara 2 weeks erilo m anything esi n'ọkụ ihe m na-aṅụ bụ coffee na bread na-edele 10,000 n'obodo a na ọnọdụ like ebe 50 naira banyị for 2 weeks ifụ m that day ifụ m ọkwe ma agbamụ a baa n'ime like this otu a ndị a mfụcha that day ndị agbamụ a baa n'ime iru mụ na-afụ kịta anya mụ ayi guy mana ihe ahụ na-agwa gị na nwe ndị ọ bụrụ salad today that nearly me 2 weeks before begin kwa onwe m again 2 weeks o nwe 3 days nno irilo m nri cha so sie na anwụ bụ mmiri afọ m ata n'ime na-eche kedu ihe bute ime obodo a nya ihe m bịa n'obodo a ka nwụọ like this before my woman abịa nye m 100 rupiah njikwerie na-egote bread 10,000 because 100 rupiah calculate ego no ya bụ before nwee ike